ụmụnne m daalụ m ama na ụnụ fụziri ife na-aga etu ụmụ nwaanyị Igbo na-abọ Ebere Obianọ na Bianca Ojukwu si wee nụ ọgụ n'Ọka ụbọchị a na-emesugharị niile nwanne anyị nwoke m Chukwuma Soludo. O wutere m hinne, achọbụghị m ịtụnye okwu ahụ ọnụ, mana enwere na ife ndị oyibo na-akpọ fallout butere na mma atụ ya ọnụ wee sị na mma atụnye ya ọnụ, mana m ebu ụzọ wee gaa n'ife kpatara na m chọburu ka m ya atụghị ya ọnụ. Achọburu m ka m mee ya ignore maka na ife kwesịrị ịda echu ndị Igbo ụra ehika. O nwere ụfọdụ akụkọ m na-awụ nnụcha anya mmiri ebido na-agba m, ma ndị na-agụta n'akwụkwọ ma ndị na-anụ na ntị. Ana m anụ maka nwata nwaanyị onye Igbo di ya nwụrụ anwụ, nwere ụmụ na-abụ. Nwata nwaanyị onye Igbo ọzọ nọ na one of these countries nọ na Gulf, Dubai, bịara rịasị ya na ọrụ ụda ebe ahụ. Nwaanyị rekọ ihe niile di ya hapụrụ ya jekwuye na Dubai, ihe ọ na-emewe idu ihe ịha ya na nwoke. Nwaanyị sigidezie ọnwụ nata 3 months o ji nata, ọ bụrụ ya ọnwụ. So mbịa n'anya fụ na ife ka ndị be anyị mkpa kemgbe a Ojukwu na Obianọ ji wee nụcha ọgụwo onye ọbụla ịmabara na Facebook na emetụ osiso ya na ọ bụkwana ịda aba mba ka ihe butere ọgụ a nọọ, ma ndị ọ fọsịrị ha yuzuo sai ya taịtụl a ndị ife ndị ugwu ji ekene ndị ike ha. So ọ bụghị ife dị mkpa, ọ bụghị ịkọndem na-anụrụ ọgụ ihe ka ndị be anyị mkpa nọọ ito edeghị eto onye nke a na-eto onye a na-anụrụ ọgụ ọwa ezigbo ihe. Na-echekwanya ihe mụ na ya nyawa ife ya eme, eburugo m ụzọ adreesị ya na Facebook post, adreesị chọọ ka nnakpụrụ jee mere ihe ọzọ maka ihe ahụ eme ehika. Condition Igbo is worsening. Ka anyị na-ekwu okwu a, enwere ndị Igbo nọ across Sahara Desert na-anwụ, enwere ndị Igbo nọ na Mexico achọ etu ha ga-esi bata obodo nke a. So mba, anọ m na-eche maka nke ahụ. Ofu enyi nwoke sendịara m information from Arise TV, ngeche wee sị mba na mba apụta na mma ekwu uche m na vidiyo. Ife ndị si na mba ekwu uche m na vidiyo na akpọ ya n'oyibo foreigners atụ ịwa n'ọnụ na ya. Onye ọbụla abụghị onye Igbo na Naịjirịa wee foreigner ta onye Igbo, onye Yoruba onye foreigner ta onye Igbo, onye Hausa onye foreigner ta onye Igbo, onye Ibibio onye foreigner ta onye Igbo, onye Fulani onye foreigner ta onye Igbo. Ha ebido na atụ ịwa ọnụ na ya. And ebe a sị na onye amaghị ebe e nyere ozu na-esi n'ụkwụ abụọ, ha ebido n'okwu ụfọdụ ife ya esokwu mee ka ndị be anyị chọbụrụ ifu efu wee fukwuzie mọ. One of them na-comment say na these 2 women were mothers of the state. Ka m kwukwe nya nọrọ on record ha watch this video. Nwunye Obianọ na nwunye Ojukwu award mothers of the state. Anyị enweghị that culture of iwuru nwunye nnukwu mmadụ ewuruzie awa mother. Onye kwuru ihe ahụ wo culture Yoruba ka ọ na-ebubata. Ndị mothers of ndị Igbo wu ndị okenye, ndị nwanyị, the oldest women ndị Igbo. Ọ na my mother nọ ndụ, amụrụ ya 1932. Ọ ya baigo na mothers ndị Igbo. Nwunye gọvanọ abụọ mother ndị Igbo. These 2 women enweghị etu ha si wee bịara nso ebe ahụ. Ihe awụwa ụmụnne anyị ndị nwanyị. Soludo kwutere onwe ofu okwu tọrọ m ụtọ. Ọ sị no chief servant, ọnwụ na ọmụnye title ife anyị akpọwa ya brother ma nwanne. Ọwọdụ tomorrow Soludo arụzie father of the state. Ọ bụ father of the state. Ndị father of the state wu ndị oke, ndị father of ndị Igbo na m ebelieve kwuo na steeti wo etu emeka anya ọkụ ha nọ ezi ife ha. Ọwọdụ Soludo. So but ndị mba ebido na tụ eri ọnụ burube culture nke ha bubatara anyị. Ịma na nwa 20 years form ọ chọọchị ọrụgo daddy GO, nwunye mommy GO, ụmụ ihe ha na-akpọsị those things. I'm not interested. So mgbe esi na mma atụ ihe ọnụ ka ndị Igbo marụkwọ etu esi aghọgbu ha
etu esi ebubata ha kọlchọ ndị ọzọ ha aplai ya ọdara na Igbo na-emebisi wee si na nke ahụ na-apụta ndị amabasi Facebook na-ediskọs ihe a unu kwesịrị ịdụ worried. Ife unu ji kwesịrị ịdụ worried bụ na ụmụ anyị ndị dị impressionable ya eche na ọgụ ka eji esetụl okwu. Ọwọdụ ọgụ ka eji esetụl okwu. Ife ndị Igbo ji esetụl okwu ịkparịta ụka. Ụmụ nwaanyị na-aba mere ife a ọ bụrụ oge Igbo anyị ebugodo ụzọ taa ha na-abụ nha bifo achọwazie onye okwu si n'aka wee bido. Ọnwụ na onye nke ọzọ ya eweta ofu efi ya ga-eweta efi na abụọ. So ndị Igbo kwesịgodoro ide eti mkpu first ka ihe butere ịnọ ọgụ anyị public. Ọwọdụ iteki side ọ bụghị iteki side a ndị be anyị teki si na Facebook ka ọ dịbagodo etu a daalụnụ.